Ndị be anyị ọkụnụ na nne nnekwu ofuma. Afọ dịkwa ka nke mere last 5 years. Onye nzọpụta na-abịakwa. Ọkụnụ dịkwa nkwadobe ịnabata ya. Ọ nọ n'ụzọ abịa n'oge na-atụ anya oke nekwe na orute ga-erute se. Nekwe na orute ga-erute. Onye nzọpụta nwa yikwu nwa ọchọ. Akwụkwọ anyị mgbe ọ ga-ebe erugo. Oyi nwa ọchọ. Na-etinye. Also, Chukwu gọzie unu. Welcome, sir. Brother, bless you. Amen, sir. I don't waste time. I'm from London. Holy Ghost directed me to come. Ọ sị na ya si obodo oyibo wee bata ebe a ka anyị na ya wee fụ. I say I will put water for this cell now. I will put water for una. Water. Ọ sịrị na anyị ga-atụ ego ka a gbapụrụ anyị mmiri. Holy Ghost directed me say I will build a church for una, for this church, for this ministry. Unu anụkwara ihe o kwuru na anyị ga-atụkwa ego ọzọ onye ọbụla gbagharịa onye ọbụla oji ka a rụziere anyị nnukwute ụlọ ụka. I will buy motor for you. Where will they use waka for Jesus? I will buy motor. O nwere ihe ọzọ ọ sịkwa ka a na-emekwa ka onye ọbụla gbawakwa mbọ ma ọ bụrụ ana obi gị ire na ọ ga-achọ ka egote moto a na-ejejeru Chukwu ozi n'ụlọ ụka. I will share money. I will give you 50 million to share for these people. 50 million. Ọ sịrị na o mechaa na ya ewepụta obere ego na ego ndị anyị tụtara egotere anyị so onye ọbụla ga-eri ebe a. Anyị esi rice. Nna m ukwu. Obi dị anyị saa aṅụrị. We are very happy to see you. We are very happy. Tell them, say God bless them. Ọ sị Chukwu gọziwe unu. N'afọ gị mmadụ ka nduzie na Paris ebe ọ ga-anọ na-echikwa na ọ ga-apụta ka anyị na-afụ. So mmeri na ya kona na ọba ịba. Follow me, please. Oh, please. Follow me.